Gọvanọ Anambra steeti bụ Ọkammụta Soludo na-eto ndị ọrụ dịka otu ha si wee bụrụ obi wee nye ọrụ gọọmenti. Gọvanọ Soludo kwupụtara okwu a n'izu ụka nke Kọmishọn na-ahụ maka kansụl ime obodo ga maka afọ 2025 nke were ọnọdụ na Prọfesọ Dora Akunyili Women's Development Center dị n'Awka. Onye nta akụkọ anyị Ejike Abana ga-akọtọpụ akụkọ a. Ya bụ mmemme bụ nke isiokwu ya bụ Enhancing Effective Service Delivery in the Local Government System, the Solution Agenda, bụ nke eji ohere o nyere wee kwupụta nkwado ha nyere Gọvanọ Soludo ịbịaghachi nke ugboro abụọ. Dịka gọvanọ si wee kọwaa, gọọmenti ya na-agbasi mbọ ike iji wee nye ndị ọrụ nkwado dị iche iche ka ha wee nwee ike na-arụ ọrụ nke ọma, bụ nke ọ kọwara na ọ na-agbaso teknụzụ. Ọ kọwara na mmadụ dum nara ezumike nka kemgbe o weghara ọkwa ọchịchị bụ ndị akwụgoro gratuiti ha, ma kwuo na gọọmenti ya ebidogori ịkwụ gratuiti ndị eji n'ụgwọ bido na afọ 2018 ruo 2020, ma kwee nkwa na nke fọdụrụnụ bụ afọ 2021 ka a ga-akwụtọpụ n'ọnwa Ọgọst. Onye isi oche Anambra State Local Government Service Commission Savin Ezaka kwuru na ya bụ mmemme bụ nnọọ nke ndị ọrụ ji wee kwado Gọvanọ Soludo ma burukwa ozi ọma ya gaa mpaghara dị iche iche na steeti a. Ejike Abana maka akụkọ ABS.